udu mmiri na ọkọchị abụghị enyi, ha abụọ anaghị arụkọ ọrụ otu mgbe. Ị ma na o nwere ihe kpatara ya? Gburugburu mba Afrịka, otu n'ime ha ga-apụrịrị tupu nke ọzọ abịa. Otu akụkọ mgbe ochie nke mba Afrịka kọwara nke a tupu enweda ihe dịka eserese ihu eluigwe. Taa sayensị kpọrọ ITCZ, mana akụkọ a eburula ụzọ nọrọ ana. N'oge gara aga, tupu enwe eserese na ịma amụma maka ihu eluigwe, tupu enwe aha maka ọnwa na oge, enwere otu akụkọ ọtụtụ ụmụ mba Afrịka gụrụ n'ụlọ akwụkwọ mgbe ochie, mana akụkọ a emeela tupu enwe ihe dịka akwụkwọ. Ọ bụ akụkọ Ịchanka na Ịnọma. Ịchanka bụ udu mmiri, o juru eju, bụrụ naanị mmiri mmiri. Ọ buru ibu ma gbaa dimkpa. Ebe ọbụla ọ zọsara ụkwụ n'ala na-edepịa na mmiri. Mkpụrụ na-aṅụju mmiri afọ wee pupụta osisi. Ihu na-abụ ndị mmadụ naanị ọchị. Ịnọma bụ ọkọchị. Ọ tara ahụ ma dịkwa ka ọgụ lọrọ ahịa. Akpụkpọ ahụ ya bụ nnọọ akara oke ọrụ. Ọrụ ya abụghị inye enye, kama iwepụ ewepụ, ime ka ala taa mmiri na mweghachi. Mana o ruru otu oge, elu ụwa bidoro hụsiwa anya n'aka ha n'ụzọ a na-ahụbeghị na mbụ. Mmiri ozizo ekweghị akwụsị. Ọkọchị ajụkwanụ ichere ka mmiri ozizo laa. Nke a mere na a kpọrọ Ịchanka na Ịnọma ikpe n'eluigwe. Ịchanka bụ zọpụta inye mkpesa nke ya n'oke olu na-amaghị jijiji. O bidoro mkpesa ya sị, oge ọbụla m batara n'elu ụwa, ana m ahụ otu elu ụwa si kpọchaa nkụ ma yọsasịa n'anya. Ntụ na uzuzu ejupụta ebe dum. Ahụ ụmụaka esetịcha n'ihi oke ekpomọkụ. Ihe akụrụ akụ akpọnwụcha. Ụzọ dum a na-ekpo ntụ ntụ, ma ihe ukwu ma ihe nta atakpọcha. Ana m awụsa mmiri m ozugbo ahụ. Ihe niile abịaghachikwa na ndụ. Ala aṅụjuo mmiri afọ. Ihe akụrụ akụ ebulie. Ụmụaka aṅụrịa. Ihe niile abịaghachikwa. Ya kwụsịtụ. Olu ya esiwanye ike. Ma nsogbu na-ebidokwa ozugbo ahụ. Tupu ọrụ m eru ala, Ịnọma eburu onwe ya bịa were oke okpomọkụ na anwụ ya mikpọchara mmiri m niile. Nke bịa hụ na aja enweghịzi mmiri tupu mkpụrụ akụkụ ga-agbanye mgbọrọgwụ. Ala ebido gbawasịba. Tupu ihe akụrụ akụ aka, ihe niile ala aghọghachi uzuzu. Ọ na-emebiri m ọrụ aka m. Gịnị mere m ga-eji apụrụ ya ebe ọ bụkwa na mbụ ụzọ nọrọ? Mkpọtụ malitere n'eluigwe. Emechaa, Ịnọma apụta nke ya. Ọ tachara ezigbo ahụ ma dịkwa ka onye bu ọrịa. Agbanyeghị na olu ya dị ala, ọ gbagidere ọnụ bidokwa mkpesa nke ya. Unu hụrụ otu m si tachaa ahụ ma dịka onye bu ọrịa? Ọ bụ n'ihi oke ọrụ dị n'imikpọ mmiri niile Ịchanka na-agbasa n'elu ụwa. Oge ọbụla m batara n'elu ụwa, ana m ahụ otu ide mmiri na pọtọpọtọ si jupụta ebe dum. Ụlọ ndị mmadụ mmiri gba ụzọ ide mmiri sachapụrụ. Ubi mmiri kpuru elu. Ụmụaka na-anọzi n'ime ụlọ n'ihi oke mmiri ozizo. Ndị mmadụ adịka ndị na-eru uju. Ya kwụsịtụ, bulie ihu ya elu ma bido kwuru gawakwa. Ka m hụchara ọnọdụ a, ana m ebido ọrụ m ozugbo. Jiri anwụ m mịkpọọ mmiri dị n'ala, waa ụzọ, mee ka ala pọtọpọtọ sie ike. Mgbe ahụ, ị ga-ahụ ihe dum awụlie n'ihu ọchị. Ụmụaka ebido pụtawa ezi gwuo egwu na-aja uzuzu. Olu ya lalitụrụ elu. Ma tupu ọrụ m ga-eru ala, Ịchanka awụchakwa ọzọ, bido gbọghakwa mmiri ya n'ala na-akpọchabeghị. Ebe niile alaghachi azụ ghọọ pọtọpọtọ. Ya were ide ya kpochapụ ma ụlọ ma ihe akụrụ akụ. Ọ na-emebiri m ọrụ. Ya ka nwa ọnụ isi na ya bụ m ụzọ bịa. Gịnị mere m ga-eji enye ya ohere?
anyị ga-ama onye ike ga-agwụ. N'ihi ha abụọ enweghị onye kwere enyere nwanne ya ohere ka ọ rụọ ọrụ, ha bidoro kụkọrịtawa ngụ. Mmiri na-ezozi mgbe ala chọrọ ezumike, anwụ na-achazi mgbe ala chọrọ mmiri. Elu ụwa bidoro hụsiwa anya n'aka ha abụọ. Oke ọkọchị na-esochizi oke udu mmiri ozugbo ahụ. Enweghịzi ihe a na-enweta n'ubi. Iyi tojuo ozugbo ahụ, oke ọkọchị amịchapụ ya fiam. Ndị mmadụ bidoro dawa ọrịa. Ndị ọrụ ubi nọ n'akwa, ụzọ niile etiwacha. Ma Ịchanka na Ịnọma ka nọ na-agba mgba ha. O teghị aka ndị eluigwe ekewa onwe ha. Ụfọdụ sị Ịchanka na-eweta ndụ, ndị ọzọ sị Ịnọma bụ onye ndozi. Otu a ka ọgụ a si gbasaa ruturu ndị eluigwe, nke mere na otu onye eluigwe ka bụrụcha okenye ma bụrụ onye amamihe ji wee kwuo okwu ebe niile edere jụụ. Okenye eluigwe a sị Ịchanka, eziteghị gị ka ị nọgide n'ụwa ebebe. Ịnọma, emebeghị ya na ị ga na-abịa mgbe oge gị na-erubeghị. Otu n'ime unu bụ onye onyinye, ebe onye nke ọzọ bụ onye ndozi. Oke onyinye na-emebi ihe, oke ndozi na-ebute ọnwụ. Ahụhụ elu ụwa na-atụ ugbu a abụghị maka na otu onye n'ime unu bụ onye ọjọọ, kama ọ bụ maka na o nweghị onye na-ekwe enye nwanne ya ohere ka ọ rụọ ọrụ. E mere ya na unu ga na-abịa ma na-alakwa. Ọ bụghị ịbịa ịma aka ma ọ bụ igosi onye ka ike. Ọ bụkwanụ aratu ose aṅụtụ mmiri ka elu ụwa ji adị ndụ ma dịkwa mma. Dịka okenye eluigwe a kwuchara, Ịchanka ledatara anya ya n'ala n'igosi obi nchegharị, ebe Ịnọma wetụtụrụ isi ya n'igosi obi umeala. Bido n'ụbọchị ahụ gawa, ha na-emezi onye rụcha onye ohere nwanne ya abịa rụọ ọrụ nke ya. Elu ụwa wee laghachitakwa na ndụ dịka ọ dị na mbụ. Ihe akụkọ a kọwara site n'ọgụ Ịchanka na Ịnọma ka sayensị ji njem akọwa. Anwụ anaghị achị sọsọ otu ebe n'ụwa. Dịka ụwa na-agba anyanwụ gburugburu, otu ahụ ka ekpomọkụ si agagharị site n'ugwu ruo na ndịda elu ụwa. Okpomọkụ si n'anyanwụ abịa na-eme ka ikuku dị ọkụ na-agbagota n'elu. N'otu aka, ikuku ndị jụrụ oyi na-esikwa na ugwu na ndịda ụwa na-agbagote. O nwere otu ebe ikuku abụọ ndị a na-ezukọ, a na-akpọ ebe ahụ ITCZ, Intertropical Convergence Zone, ya bụ ebe mgbakọ ikuku. Ọ bụrụ na ITCZ agbadata ọkọchị ọ ga-abụ ndị a na-abịa ma na-alakwa ebe ọbụla na-esi ike. Ọ bụrụ na otu oge jụọ na ọnọdụ ụwa na-aghasasị, ndị nna nna anyị ha ji akụkọ ifo ha ji isi akụkọ na asụsụ sayensị bụ eserese na mana ọ na-akọwakwa otu eziokwu. Ike anaghị akwado ngala, kama ọ na-akwado na oge dịrị ihe niile. Afrịka aghọtala nhamha dị n'oge na ihe tupu akwụkwọ ọgụgụ apụta. Ọ bụrụ na anyị ghọta oge, anyị aghọta nhamha. Nhamha abụghị naanị maka ihu ma ọ bụ ọnọdụ eluigwe, kama ọ na-achịkwa ahụ anyị, igwe ọrụ, obodo yana ndụ n'onwe ya. Abụ m Ugomma, ana m ewetara gị sayensị site n'akụkọ si mba Afrịka. Nke a ka bụ mbido.